Nari kana siko sina habo baru wagari ndo wa kwa na sina kwa ya siko. Sino kwa ya we bakuru mo na mo na ekwo tu na otu. Nda mo we ako kusikore wo nya ni na bu na enu na ekota we aka ni pere na jisi ani ike. Onye cha kwa nwa ihe ya ke yodo. Mgbe na mo ja pa ye mu da wo sari ano nyo ja ma na wa baru wagari. Igwe kai di oso. Managing director Ifeanyi Chukwu on the group of company. Igwe hazume wa no fu mlolo. Ome ngba fu na ya oti. Ije ke bu. Enu nula na nulu. Chiabani ojena. Oko bokwa na to. Nwa nkoko emesuo mbuba ibe yoko we da pom. Mmezuo nwoko emesuo. Ajo nwa tiro we banne yako. Ugwu na jadi kite boy aju n'isi nza. Ọdị ndezu n'ezi sọgụ na ihe me na aka nnụnụ kumụndeke n'oge ezumezu elu ekwo nso. Na njeje bọnụ na-asụ Igbo n'isi ka ọ jụọ ya ihe o ji eme ka o wee gbuo ya nọ na akpọnye pepụta ọnya mgbe bilie njejebe ya n'isi. Onye gbaba mbụba etọrọ m mbụba ndị gbara mba pụọ ewere ebe aka ka o si agba mbụba. Jee ka esi onye gasị oke 2000 ọkigwe onye ahụ amaka ewu. Dr. D.A. N'igwe oke osi karịkarị wizard o mepụrụ ndị ọ na-adị ahụ. Ebinite mbata ụmụlọlọ bata ọkigwe si ọkigwe bata arụọ gị bata batụpụ ọ na-abụ mmụọ nke ọ na-akpọ ọkụka nwarịba ọzọ. Ọsị m bata ụlọ bịa were oche mgbe m na-ejere abatara onye na ọkụka ka ọ nọ n'ihu ọkata agwa ọkata ya okwu. Agadi nwaanyị bidokwa ma okwu esisi were ugbe n'ugo tụnye m n'isi na ugo jara acha anaghị eju na-eju oji tụnye nya. Ọsị weta onye ike bụrụ ọji kwu maka nke ọ na-akpụ ugo buzuo na ọchake ka o bụrụ ọhụụ ezumezu bụ m n'aka. Pita ume ha nwa Okonkwo wee mechaa ya bụ ihe. Agadi nwaanyị wee kpọọ m nwa izu ọgụ na ihe mere onye nza. Ọsị m kwado na njejebe akpụrụ ka eze nwaanyị abụrụ gwa m okwu ma m rịtakwa akata ka Michael ndakpo ọ na-akpọ ebe ma ọ pịo. Ikwarụ ama nzọkpọ nze ozuo mewa ma ọ bụ isiokwu. Ọ na-eme nwata na-ata aka onye ọzọ na-akpọ ya ụta akụrụ n'ire. Dr. Aladin Ike ọganye ejeghị mba managing director Ike and Sons Medicine Company selling key to the power ọgwụ ụwa niile. Abata m ụmụ anụmoke Igbo n'ezi mbata bosi na nwata bụrụ akụbe na-adị onye ọ ga-adịrị mma. Ọ bidogwonu kpọọ m okwu si na akụ mepụrụ ibe ya na nne n'ụwa na ọ bụla ije ka mmalụ amalụ. Mana osisi pụga nne n'ibe ga nne n'ụwa bụrụ na onye ajọ mgbasi na onye dobe aka ya ọcha n'ọgwụ n'ogu ka ọ na-eji ọgụ anaghị ya n'ezi. Iko ka ichie ji aṅụ mmiri mpịa akụkụ ọzọ onye chiri maazị ihe chie nwe isi ọgụ omeihe akụ. Mụ na maazị I.A.U. Ogbuagụ managing director I.A.U. and Sons Nigeria Limited. Ejere mbataru akụrụ mgbe bata dị n'ọteti ọhanya okwu nke ọ na-akpọ otu mkpọlụ ya otu ọza m isi a na-ema na ọ bụ nkụkọ ndị na-elebighị ehi. Ọsị m na ọ ka nwere isi wee nwa ọdụ onye iberibe jema n'etiti ọ bụrụ nri abere. M ngwa ka anyị jebe igwe ala bụ eze asị ha ba agụ ka ọ gwa m okwu mgbe anyị na-eluo nwoke wee gwa m okwu nwere ego wee mecharị ya mgbasa. Ọsị m rịtakwa n'aka inwe nwaanyị bụ di nụrụ ya ka nje kene ha ba agụrụ mgbe anyị na-ejelu na-eluo na ya. Eze nwaanyị akụ wepụta aka wee kogo m n'aka nke nu wee belu m n'obe aka wee kwe n'isi n'aka m ọma na-ekwe ekwedu nke du n'isi. Nwere ego nye eze nwaanyị agụrụ ọnarụ m kpọọ ọmụmụ izu ọgụ na ihe mmego onye na a na-eme ọnọdụ n'ugwu ọbụ n'ụlọ Igbo ka ogbolata mgbọkọ ọkụ mmiri. Ngwa ka anyị jee n'okwu ha ba agụrụ mmiri mgbe anyị na-elu ọsị na ọ na-eme onye kụta na ọbịa kụba ute. O wee buru oche wee buru m nwere anya mgbe nenewe mmụnwụ mgbe nna aṅa anya na-azụ ụgwọ ọzọ ka ọ na-abịa. Ọsị mbinye naba na ọzọ ahụ eji ụkpanne o. Maazị High Kurume omemgbe o ji one of Idaho Social Club of Nigeria. Olene ajelu mbata ndị owu mbata bejon na Nike Johnson Kontu nwoke a na-egbu ntu n'anya. Ọchịba ọsị m ụmụ akwa na tutu ntu na-etute ihe bụrụ egwu wee na-enye na onye nwere n'aka. Na njeje weta akwa polisi weta ụra tọrọ ka m weta ọkụkọ o wepụ ajọ mmụọ na ajọ mmadụ ka ụra tọrọ ha n'anya. Meje weta kandụl weta nnekwu ọcha na-eweta staa n'ihi na egwu abụrụkwa akara aka m. Ka anyị jebe na mmama akwa ugo eze ka anyị je hụ mama eze nwaanyị ka ibe ya nkebi na mmiri mgbe anyị na-ejere n'elu na ya. Elekere abụọ nke abanye akụchaala mgbe ọ na-akpọba mama eze nwaanyị ka ibe ya jiri nse n'itebe ọkụ ji nwuru n'ukwu wee nwuru na ndụda ọ bụrụ n'ime mmiri. O were ego ebuli ibu jechere m n'ezi were onu dị ebube gwa m okwu ọmụmụ izu ọgụ na ihe mere onye nza. Ọsị nna m nwaba anyanwụ na m nwa walitego na m wee buru
bulugo n'isi nwana ndị adanakwa ọzọ na ma abatakwa na obi alikwa ekwe ndụdọ ka mma mere na izosi ọgụ na egbe eyi na akwa na-achaji akụ nadụ n'elu ya na ọ chọrọ ibe o ji ahụ eze anụ na ojebe n'oke osisi na anya kwụrụ akwa ude na akwụ na awọrọ ndị nwụrụ anwụ na agagbu na akarị ibe ya mbụba ji akarị ibe ya ya bụ ime okwu ekele Thank you.